ọ dị mma anyị abịakwala ọzọ na ihe mmemme nke anyị na-eme n'Igbo Ekune kwa mgbe kedu ihe nọ n'iru m ebe a ya bụ gịnị abacha dị n'ụdị dịka mụ na nwanne m nwaanyị si wee nọ abacha nke a nọ n'ihu ya nke a nọkwa gịnị n'ihu m abacha dị n'ụdị kedu ihe eji emede abacha ihe eji eme abacha bụ ji akwụ ụfọdụ ụnụ ma ji akwụ a na-abịa foto ya ọ dịka ji eshie ya n'ọkụ ma ọ bụrụ na anyị chọrọ iji eme abacha echicha ya n'ọkụ wepụta ya ebee ya were mma igwe bee ya nke a nke eji agwọ abacha ewerezie mma mgbe nke a na-ata ji akpọ obodo o nwekwe nke a na-akpọ okpowa a na-eji gịnị akị bekee gịnị akị oyibo ka eji ata ya nke a na-akpọ granọt n'English eji granọt ahụ ọkpa ekere ata ya a na-ejikwa akị etiri eti nke emetere na nkwụ gịnị ata ya mana nke a dị ebe echere n'otu a eji agwọ gịnị abacha ji akwa ahụ eji agwọ ihe ndị a ya ka eji eme gịnị akpụ ji akwa ka eji eme gịnị garị ụfọdụ amaghị ebe ihe ndị a ha na-eri si apụta ya ma gịnị nwaanyị abacha nye m abacha tinyere m mkpọmọ tinyere m azụ mgbakọwa ajụọ gị kedu ihe eji eme ji akwa ịma ha ọ na-awa ewepụta ji akwa ọ bụrụ na a chọrọ iji eme akpụ abaa ya na mmiri ịsachasị ekpecha azụ abaa ya na mmiri ọ nọ ihe dịka abalị 3 na 4 ya ere abịa yọọ ya ịyọrịchazie ya yọọ gị dọwa ya zaa mmiri abịa zapụ mmiri pachaa ya wepụta gịnị ya bụ akpụ aga m egosi unu akpụ tupu anyị pụọ ebe a ewetazi akpụ asụ akpụ ịga ebe a na-ere nri nwaanyị nye m akpụ na ofe egusi nwaanyị nye m akpụ na ofe ọnụnụ mana ndị oge kere ebe esi eweta ya bụ akpụ ịma ha mana alaikụrụ m akpụ mgbe i yiri onye na-erite akpụ ọkwa akpụ ka e jiri mara m ewepere n'ime akpụ ahụ ọ bụrụ na ị chọrọ iji ya mee garị ịba ya otu ụbọchị makwa abụọ ebido buga ya n'ebe gịnị a na-akwọ ihe akwọọ ya akwọ wee pakwa ya apacha ebupụta ya eghewezie ya eghe a na-eghe ya eghechazie ya ịchọ nke mmanụ chọkwana nke ọcha garị white na garị yelo ịchọ nke mmanụ etite ya gịnị mmanụ wee ghee ya ghee nke ọzọ n'ụdị ga a na-atakwa ya ata na-elokwa ya were ofe elo ya emee ya ka ọ tara a na-ahụkwa ya aga ma ọ gbajuo dọrọ gị n'ehihie gị wee gịnị ọkpa ekere wee na dịgarị ṅụrụ nwa ụta na-echi eritekwu a na-atakwa ya otu were ịtacha ya gị were mmiri nke a na-akpọ mmiri were nwa ya ji udo sie na ọ ga-ahụ afọ ojugo a na-ata ya ịlọtakwa nwe ihe oriri nọ iwere aka gị tiga baiga ya mmiri ya gị na-ata ya nke ana m ata ya otu a ịmakwana na enwere nke ihe gbasakwara ji akpa ndị Bini emere ofe ha na-akpọ black soup ha na-ejikwa ya eme eshi ya eme black soup starch ka ha na-akpọ ya ọ dịkwa mma ka ịhụ na ka eji enweta flour ka eji eme cake bread ihe dị iche iche ọtụtụ ihe dị iche iche ka eji ji akwa eme ma semo ndị anyị na-erigasị ụmụ nwaanyị biko achọghị m iri ọsemo ka m chọrọ iri ana m eri ọ na-aji akwụ ka ha niile ọ bụ naanị akpụ ka eji eme ihe dị iche iche semo eji eme starch eji enweghị ihe a na-eji ịhụ na ji akwụ bara uru enwere lot ọ na-arụ n'ahụ enwere lot ọ na-arụ na Nigeria in fact the whole world ka ọ na-arụ ọrụ ejikwa ya agba mgbere ahịa ndị mba ofesi nga ha na-abịa eburucha ya nga na ha were ya na-eme ihe dị iche iche so ji akwụ bara ụfọdụ na-ajụkwa ka esi akụ ya anaghị akụ ogbe ji akwụ ya na-akụ ogene osisi ya igbujite ya mkporo ka a na-akpọ igbujite ya sọọ ya n'ala ya epuo meziere gị gịnị ji akwụ gị na-eririwezi na-eri ụwa ka esi ata ji akwa ịtacha ya ṅụọ mmiri afọ elu ya bụ ji akwụ bara uru n'ala Igbo gba mbọ na-akọ nọ ji akwụ a na-atakwa ya nke mmiri ahụ mgbe ahụ asara ya ọ na-ada obi ji ndị obi na-amapụ ọ na-eme gịnị ka ọ dajie maka ihe ọbụla a na-eri nwee ihe eji eri ya eji nke agwụ ya tinye ogbe eji akwa ọbịa ịtakwa ya na mmiri ọ na-eme gịnị ka ahụ daa ji ndị ime ahụ na-ekpo ọkụ ha taa ji akwụ mmiri ahụ ọ na-ada ha gịnị ahụ ji ya bụ ka anyị gbaa mbọ na-akọ ji akwụ
nwanne m ọwa nwunye ọmụ Otu abụọ. ka anyị na-agba mbọ n'akọ Ebe ọ bụla ị na-anọ. ebe ọ bụla ị na-agụ gị na-akọ ji akwụ bikọs ọ ihe ejiri mara ndị Igbo ugbu a ọwụwụ naanị ndị Igbo ụwa niile ugbu a ihe na-ejizighị ihe gbasara ji akwụ egwu ka anyị gbanụ mbọ na-akọ ji akwụ n'ala Igbo ka o were na-amịtara anyị mkpụrụ ọma dị iche iche Maka ndị olulo ị na-elu onye olulo enweghị ihe ọ bụla ị na-eri ji akwụ na-anọghị eji eghe akara eji eme ihe dị iche iche mmemme kwa ọbụla a na-eme ji akwụ na-anọghị ozube agwọ ya agwọ ezuo ya n'akpụ mee ya loi loi ma agbamnkwụ ma nga a na-akwa ozu a na-eji abacha ya na-ebu ụzọ wee mere ha ọjị were mere ndị mmadụ ọjị so ji akwụ dị nnukwu mkpa onye na-ama ya ga-azụrụ ya na ịgwọcha ya gị zụrụ akwụkwọ ofe na mkpụrụ ofe weta ya ọ na-edu ahụ mmatụnụ mgbanụ mbụ na-ekiri Igbo ekiri ị na-eri daa ịma anya ihe niile Igbo ọ bụ ya atọmụta na mbụ onye Igbo ndị Igbo na ihe Igbo ka m ji gịnị biri amatụnụ ya gaziere unu gbakwanụ mbụ na-ere gịnị Igbo ekiri